Ọkwa n'otu ọmụmụ asụsụ Igbo ka anyị ka nọ n'ime ya o. Anyị emeela nke a, nke agba nke atọ. Anyị ka nọkwa n'iji mkpụrụ abịdị Igbo emebe mkpụrụ okwu. Anyị emenala ụbọchị nke taa, meekwa mee. Anyị nọ na nne, le, me na ne. Ndị a bụcha mgbochi ume. Ndị a bụcha mgbochi ume. Anyị lee ọmụmaatụ ndị nke anyị ji mkpụrụ abịdị nne mmepụta. Ngwa, ka anyị gaa n'ugbo odee anyị. Nni na nị na a bụ gịnị? Nna. Nna bụ nke ndị oyibo na-akpọ gịnị? Father, father. Nị nekwa ọmụmaatụ nke abụọ. Nị na a na rị na a bụ gịnị? Nara, receive. Nara, receive, receive. Were ọmụmaatụ nke atọ. Nị na a bụ gịnị? Na. Ndị oyibo na-akpọ ya gịnị? And, and. Asụsụ Igbo, and pụtara na. Were ọmụmaatụ nke anọ. Nị na nị na ọ na ọ bụ gịnị? Nnọọ, welcome. Nnọọ, ndị oyibo na-akpọ ya gịnị? Welcome. Were ọmụmaatụ nke ise. Nị na rị na ị bụ gịnị? Nri, nri. Ndị oyibo na-akpọ ya gịnị? Food, food. Were ọmụmaatụ nke isii. Nị na tị na u bụ gịnị? Ntu. Ndị oyibo na-akpọ ya gịnị? Nail. N'ọmụmaatụ nke isaa, asaa anyị nwere n, n na g na a na g na ị bụ gịnị? Ngaji, bụ nke ndị oyibo na-akpọ gịnị? Spoon. Ọtụtụ ndị Igbo mana a na-akpọ ya spoon, mana ha ama na a na-akpọ ya ngaji, ngaji. Dere gabazie. Ị nwekwara ike iji nị meta ọmụmaatụ nke a. Nị na ị na ọ bụ nke a na-akpọ pụtara nyọ. Ndị oyibo na-akpọ ya gịnị? Sieve. Nwere ike iji ya mepụtakwa. Ọ dị ọtụtụ ihe ị ga-eji mkpụrụ abịdị abịdị na-emebe, ọtụtụ ihe. Ọ ya mere anyị ji tinye dere gabazie. Na-esonyere anyị n'ọmụmụ ihe a, na-esonyere anyị dịka onye Igbo ewu, nwa afọ onye Igbo ewu ṅụjuru mmiri ara afọ, na-agaghị ekwe ka asụsụ Igbo fuo, na-agaghị ekwe ka omenala ndị Igbo nye ọkụ, maka na asụsụ Igbo so na otu omenala njirimara ndị Igbo. Asụsụ a na-akpọ ya elements of culture. One of the elements of culture, language. Anyị aga